di m bụ ezigbo mmadụ. Ihe niile gbasara ịsa akwa, ificha ụlọ, ịsa akwa, nwale ụta, he does it effortlessly. Cooking or anything, he's so supportive. Even before Obido were this time of financial issue, he was doing all that. So man say no makano ega days melody where do. The man is a good man. I'll just say praise to God. So one name Mama Jaro, I'm not gonna say no. I didn't know money to go when I say money do I am a long more follow. There young walla. So I from hand to mouth, ego one day and I'm going to. So I am December 25th. When he hears them nothing. On the butler in me. That is how bad it was that period. And by that time, I got them back to the 250,000. Now you can go at least I'm going to start or something and get out. Now they go and say, Mama met his back. So I am not gonna manage it. So the on New Year Day first, I was so angry because not over here the map was fat on depression. You wait now see water. Didn't this kind of life when will it end? My go pampas woman because one go in we go with this big pampas. So can hold my go pampas woman police issue. Even the mother Nigeria what I is in my friends for them. I be only 5,000, 2,000, 3,000. Over there, I go there near. So now I'm really the way. And my mom says all these things now they when they would even with daddy. He was trying to talk to me. I such a one. He went watching a kitty from that January time. On 1st of January, he was in near where he were born. I don't know why. He says he were. So I don't mind using your toasty, general toasty. Here, my bubble. But I'm not just a young. So doesn't he keep praying on my list? So now I'm not watching it. I'm not watching it. So here now say about So I know I got January time. I didn't know your audience. Nothing. So that one notice when na you bịakwa ọ dịka nne ya bịakwa na-adị ọ ga m gote ma fan sef because I wear fan drought mgbe fan anyị mebi bịakwa gote fan ọ na-agwa na ọ na-akwụ ụgwọ ya sị bunete ya. I was like what is going on? Ka ihe na-emezi ọ ndị friends ya wa ọ na-ayọ ego pictures yewe ego maka ọ ji he lied on my head just ebe ọ na-ayọ ego na amụrụ nwa with operation why na-achị all those things bụ ịgote ego. I was asking on the one on your Lego was there. Yeah, I can do more because I do me on the one your Lego does a help wire. I am not going to even the work on nearly 1 million. So every February 2nd, or the young because you have no memo bangaria. I know what I san over. No like or chance yeah, would you cast it to the so. Mbịakwa anyị small ịbịakwa na-ekwu okwu mgbe anyị bidoro ikwu okwu ka ọ bịakwa sị m kọọlụ m na taa January period na ndị kọmpani na ji ya ụgwọ na ha kwụkwa ya ụgwọ demandkwa for another goods so ka ha kwụ ya ụgwọ o wee gain dị na the ego mekwa another supply. So kịta nna gwa gị si January ti kịta nna gwa gị ha ndị aka ji ya dị ụgwọ ruo taa ụgwọ supply o mekwa because ahịa dadị kita ahịa dadị ọ sị na o jide dị ego na o wee ike iricha ya na o jikwa were dị ego mekwarụ ha another supply ya na-erikwa nne ruo March anyị ga-aga ụka nwa ọ bụrụ na ego adịghịzi ọga m n'aka and ego m aka fọrọ ebe 250,000 nsị nwa nọ na ya dị since December with nwa ọfụrụ anyị adị nka gawa ụka nwa nka ọ bụgodiri na ama afụghọ anyị afụghị ego gote akwa ọfụrụ at least nwa ịkwa aga chọọchị ka ehi na akwa ọfụrụ so nwa aga jegotere nwa m akwa na shoe gotechara ya ụmụ ihe accessories so gotekwe ma mineral ma ịta obere nne because ụmụ nwaanyị chọọchị anyị must je na be m ime ha invite ime ha invite ọya ịga ha na chọọchị ndị mmadụ must bịa na be gị so mee wekwara ego mechaa all those expenses ego nwa nna si na nji ego gbada n'ike so anyị ga ụka nwa batakwa ego njide bụrụ 150,000 fọzi m n'aka because of the expenses nne that ego njishie ego aka ike si na onwe ihe nye emega na-ejishie dị ego ike anyị anọkwara na-echezi ihe nyeji ego afọrọ wee mee na-eche ihe nyeji ya wee mee anyị na-echekwa kọmpani ka kwụọ ụgwọ chuchu ejighị ọga m ụgwọ ahụ
ọ bụghị na-asị ka ọ na-asị because ọ dị ezolu m anything ihe niile ego na-abata ya n'aka na ego na-apụ ya I always see it my receipt o ji mechaa the supply I saw everything ọ bụghị na ọ na-asịrị m asị ọ na-agakwa agba ha ụgwọ o were mgbe enye ya cheki ka o wee dị cheki gaa na bank ọ bụrụ na emeghị dị cheki approve ọ wekwe dị cheki wechi ya ha azụ anyị na-echekwa dị ego because ọ sị na-akwụ ya ụgwọ set or start selling business so that I will have something doing anyị na-eche the ego time a na-aga anyị na-achọkwa shop with them the period anyị ji eche ego anyị na-achọkwa shop so anyị afọ shop with that period ebe dị mma so ebe last 2 months ka aga m immunization bata ọ sị m na o nwere ebe ofu shop a na-alụ ọfụrụ ebe ahụ dịkwa mma ọ bụrụ na anyị nwere ike inwetenwe ebe ahụ so nsị ya kpọrọ ụmụ gị ebe ahụ anyị elukwa ebe ahụ nnenecha ebe ọ bụrụ na ebe a dị mma dịka ebe a dị bizi ihe ọbụla ị na-eme ebe a ga na-aga aga by God's grace anyị ajụọ nwaanyị ahụ ebe ahụ ego na ọ sị na 150,000 nsị ya oke na nsogbu adịghị anyị anachi ya azụ gaa plan otu anyị esi rent the shop so nwaanyị a na-agwa anyị na ndị ọzọ na-abịakwa the pressure was too much and I like him ebe gaa welụda my last card wee kwụọ ụgwọ the shop because isi ka echewe mgbe anyị akwụ ọgụ ụgwọ maybe another person will take it so we were that 150,000 for the woman ụgwọ the shop anyị anọzikwalụ na-echekwa mgbe anyị ejikwu ọgamụgwọ ka o wee yezie m ego ka m wee bidozie my POS and charging of phone nchọ ime ebe ahụ ya ka anyị nọkwara nta agwụcha even now nwa m nọ 6 months kịta this last year na onweghị ihe na-alụ healing itself healing bụ problem as I'm talking to you now nothing is onweghị ihe dị na them ma nne o ma ego nothing onweghị nwa m dị 6 months kịta and owebeghị ihe na-alụ ọ kwụrụ 100 nọkwa na-eme expire nothing even healing itself is a big issue otu a nọ kịta as I'm talking to you kịta owebeghị eride m nne and I'm breastfeeding nwa m elugo 6 months emere m exclusive and olugo 6 months even to ihe m ga-eji bido inyewe ya nne adịrọ akamụ ka m na-enye ya sometimes ego akamụ ya mafụ ọkwa akamụ ka m na-ebute na roadside sometimes ọ ma ahụ akamụ na-awụsọ sara how dị go down mama aware echiche egbugo m depression na-achọzi ibu sometimes I will be thinking of ending it ka m zuo ike because ama m ihe nke m ji wee dịrị iche I don't know why this stage not later. I never experienced it before. Like healing me it will be problem. I self the mega experience since last month. Landlord I about one car. So what I'm not need help. As you can share my story because I'm not I don't have anybody. But you can this is my first time of telling person bigger. Even if it's not financial help ya ga-enye m ọlụ na Abuja because ekwumụma aga m chọọ ọlụ agụ ọnụmakwụkwọ like cleaning of the house ngaficha dogebe gị ịkwụọ m ụgwọ or cooking because ama m esi ọfụma where I can be cooking something like that with nwa m because ama m onye ga na-ekwusịrị nwa m need more help again help share my husband business to your audience on building material electric and Abuja or followers again na loan or only go ihoja loan or patronize or gamo I had a gallery business is not doing fine at all sometimes nene ya embele ya name chitam because bụkwa n'ezigbo mmadụ ọ na ọgwụwakarị ama m na you don't call this kind of story but I don't have any other choice. Please, ma, you can call me to confirm. Maybe he has seen us, any information in your kind, I'm ready. ụmụnne m iji ụwa mmadụ banyere na marriage wee bido bọsị ọ banyere wee libe ihe ọ kụtalụ be nna ya wee ligide elisie nye wee pụtazi ịyọ enyemaka so ọ bụrụ na ịnụta di na-efe idighi today ikene Chukwu nya ịnụtagodu nke ga-abụ o weta half iweta half ikene Chukwu oh yes ike gwụ it's not like na this guy enwere ihe ọ na-eme
which ma amasịrọ ka o si ada yọha na osibe ọnwụ ego bịata mgbe o sibela ọnwụ ịmagolu mụ wee ghọtasịrọ that side o yọha na ego abatara ntịla osibe ọnwụ ha esebe okwu ego wee bata. I hope na ọ bụrụ ife m na-eche maka na this building material a na-ekwu maka ya, my brother zụrụ this very building material, o nidile ego, o nidile ezigbote ego, and the worst part bụ na company ji ego ụgwọ ha ga-ejigide ego ụgwọ jipụ gị, my god, ka m na-agwa gị. Mgbe afọ my brother ji ego mana still mgbe ụfọdụ ọ na-ebehave ka onye jiri ego, yes, mana akwụ ụgwọ etu because ụfọdụ bụ company ndị ọcha ilu asị gị na a ga-edegoro chek Okeke asaịnị anya, Okafọ asaịnị anya bifo enwenye gị ego gị. Mgbe ụfọdụ ilu ebe a sị gị na director na onye ịmara lots of stories. Mgbe my brother mere nke bụ na Port Harcourt ka o mere nke, na Port Harcourt ka o mere nke, but still the same story. So this building material need a lot of money iji wee grow. Oh yes, ọ bụrụ afịa na-eme ihe ụfọdụ nọkwa ebe afọ na-agba ọsọ afịa but still agbaka m mbọ wee ego nni mana na this situation now no ego nni, nothing. I'm happy na ọ na-ekwu na the guy bụ ezigbo mmadụ abụghị na at least ọ na-enye aka na-egosikwa na ọdụ na ọ ga-eweta, and mgbe fa na-akwụ na ọ na-ewetakwa ma onwe. So ụmụnne m ike gwụrụ m ike gwụrụ m eziokwu na obere ego ka o nidi, but still ọ bụrụ ife m ga-emenwuzi some other now, it's taking a lot from me. So ọ bụrụ na ị chọrọ inyeli aka, ọ bụrụ na ị chọrọ iverify, ọ bụrụ na ị chọrọ ikwulie, na ị chọrọ ịkpali alụ ife ọbụla ọ ga-eme, ọ na ị chọrọ inye ya ọlụ ọ ga-eji wee na-ewetagodu nke wee ego. Nwaanyị a na-enye nwa ala ọ dị-eli nri na ike gwụrụ. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.